Ndewonu, umunne mu ndewonu, batawanu, TikTokers, batawanu, ndị TikTok, batawanu, ndị Instagram, batawanu, ndị Facebook, ngwana anyị ma ndị YouTube, batawanu, nke a bụ ezi ada Malin Ngozi Chukwuka onye ọcha. Ebutekwara m unu taa omenala Igbo efula, omenala Igbo agaghị efu. Before eze mmụọ na-abata, ndị otu m nọ na TikTok na-anaghị anụchi Igbo. Gbagharanụ m, sorry about that. This is omenala Igbo efula, which is my tradition and culture will not go in vain. We will not let it behind. So we're having this show every Fridays. We learn about my tradition and culture every Friday in YouTube, Facebook, and TikTok. Sometimes I log on to Instagram, but right now it's just these three mediums that I am: TikTok, Facebook, and YouTube. I have to apologize in advance. The show is in my native language, Igbo language. I'm Igbo, I'm proud. And then I have to really sincerely apologize to the ones that don't understand my language. This is my native language. I'm doing this show in my native language. Omenala Igbo efula, and that is why I'm dressed like my typical Igbo woman. While we're waiting, can you tell I apologize. Eze mwa batala, but before mpobati anu ihe onyonyo, ka ngwakwu unu na anyị ebidokwala ọzọ taa. Aga m ekwu ihe isiokwu anyị bụ taa until eze mmụọ abata. Eze mmụọ ka mpobata na gị na ihe onyonyo ka a na-akpọ ya Maazị Eze Mmụọ ihe anyị Chukwu. Ndewo. Ndewo no. Ndewo. Ndị TikTok ihe abala n'okwu Igbo. Forgive me, it's Igbo throughout, but at the end, I am my guy summarize there. We have to summarize it in Igbo, in English slightly. But yeah, the Eze Mmụọ abatala na Facebook and YouTube. Ichoka Igbo mmanụ ndewo. Anoga amikuga. Hello? Hello? Mwakwa membega. Igbo mama. Mwakwa membega.
dede meze mmụọ. Ndewo sa dede when is it ihe gị kamera gị ka isi gị hapụ ịkọtụ maka ugbu a otu ị nọ ugbu a ihe a gị isi gị kọtụrụ akọtụ ntakịrị ka a na-ahụkwa okwu mmemme gị ọfụma. Okay. Fantastic. Ọ karịala otu a dede m mamụ ma ihe hiccup m nweburu ihe a mamụ mere anakọta kọmputa m gbanyụọ so si na ndị a abịala ndị na-achụ m n'ụlọ abịala na village people. Technology. Kọwara ha onye ibu na ege ka anyị bidokwa n'isi ịkọwara ha onye ibu de na anya akpapụ ya n'ọsọsa. Igbo meka Igbo mma mmadụ Igbo asị birikwanụ Igbo asị meka ekelela m aha nwụ maazị ihe anyị jikwanya awụ onye isi ndị ntọala ọdịnala. Ntọala ọdịnala wụ otu jikọrọ ọdịnala na otu ọdịnala na ndị na-eme ọdịnala ọnụ. Ntọala ọdịnala wụ otu jikọrọ ihe niile na-eme ọdịnala ma ndị n'ihu mmụọ ma ndị na-eje n'ihu mmụọ ma ndị na-agụ mmụọ ma ndị na-eme omenala ma ndị na-eme ọdịnala. Ihe wụ otu ntọala ọdịnala wụ otu emeghara iji hụ na ndị ọdịnala niile nọ na otu ọyị nọ n'otu ukwu wuo otu na-emeghe mmome. Ọwụ otu ntọala ọdịnala mere onye mega ọdịnala na Ọka na onye mega ọdịnala na Owerri na onye mega ọdịnala na Abakaliki nwere ike ịma onwe mmụọ jikọọ ọnụ. Ntọala ọdịnala wụ an umbrella nga ndị ọdịnala ga-esi enwe mmekọrịta mma ndị ọdịnala ibe nwụọ mba dị iche iche n'ala Igbo. Ntọala ọdịnala akwụkwọ ndị na-ele ma na-echekwa ha ọwụrụ awụ ihe ndị nna n'ihu domara ma ọ ihu mmụọ ma ọ ke nnejakwa ihe arụsị ma ọ ọfọ ma ọ ha akpụ ma ọ mbarị. Ọ ntọala ọdịnala eji edoma nwuo ọ ntu ka anyị na-ekwuchi onye chi ọfọ nna ya anyị chụmaghị igide ọfụ ụmụnna ya chụmaghị igide ụmụnna cha nwa chụmahụ ihe gbasara ọfọ nwa kpọtụrụla anyị ga-aba were ya doma ya dozie ya ga anyị ga-edoma ya mma e nwekwara ndị ka etolighara cha mgbe chọrọ ya ewere ukwu ya nyehukwa nwe. Ọ ntọala ọdịnala ahụ ga chi omenala na ọdịnala Igbo aga-efu. Ọkwa ntọala ọdịnala ahụ kwara na ndị ọwụla nọ na ego mmụọ ndị ọla mega ha ejọkwu agakwa echegharị enwe ihe mgbu ọhịa mkpagbu. Ndị ntọala ọdịnala ya hụga ihe ọbụla ndị gboo domara ga-anụ nụrụkwa ọnwụ ji domara ọnwa anyị lekara na ndị ọdịnala ndị ọzọ anya nwekwarụgo ọnụ mekelekwa ndị ọzọ. Ntọala ọdịnala ri ọwụ ebe iwuru onye ọdịnala nwere otu ọdịnala otu gị nwere ike ịbata maka ntọala ọdịnala enweghị otu mkpụrụ onye nụ ya. Ọ ndị otu dị iche iche bụ ndị emekiri ọpụ ntọala ọdịnala. O nweghịkwa na otu ọwụwụ nke nwa bekee ji akpọ umbrella nga ndị ọdịnala eji enwe mmekọrịta mgbe otu ọdịnala niile eji enwe mmekọrịta nga ndị kọmuniti niile emega ọdịnala eji a na-enwe mmekọrịta. Anyị ekelekwa ndewo ịkọwarala anyị ọfụma. Ndewo sa ịkọwarala anyị ihe gbasatara ọdịnala na ihe ndị ọdịnala na ndị omenala na-eme. Ihe anyị jikwa nkọwa okwu anyị taa ọdịlụ mkpọkwa dede ma ọ kọwara m na ọwụchaghị eziokwu bata achọrọ m ka o si n'ọnụ ya pụta bụ na a sị na SOLUDO gọvanọ SOLUDO megharịrị ihe a otu esi eli ozu n'ala Igbo na ọ tọgharịrị isi ọ gbọdere ya isi ala. So ihe a abịa ịma ihe ya n'ihe Facebook taa ma ihe propaganda pụta otu amaghị nke bụ eziokwu na nke bụ achị. So nsị oke ka m kpọtụrụ dede anyị ka ọ kọwara anyị ma ihe SOLUDO kwuru
ma ọ bụ eziokwu ma ọ bụ Soludo kwuru ya ma ọ bụ Soludo kwuru ya, maka ama m na o nwere ihe arụnyechara aka dị ya mma bụ ihe gbasatara omenala Igbo a sị na aga na-emezi. Dede m biko tiere anyị ọnụ n'okwu ahụ. Igbo mma mmanụ ndewo. Ịma o ji wee kwu ụka anya enyom anya kama ya ihe gbasara ọdịnala. Ma anyị nọrọ che Soludo lekwa ha mere anyị mere wụ anyị eme nchọpụta ma jụọkwa ajụjụ. Ma anyị mere nchọpụta ajụjụ anyị ahụchi ihe ekwugo okwu ya ịma na ọ ji awụ ndị ụfọdụ chọọ inwe ndị mmadụ nwa atụ oge akwụkwọ anyị ahụkwana ha ahụ enwere iwu obi anọ tiri akpọjikwa na iwu ahụ dị iche ọwụ ha ahụ ekwuga ka obi anọ mere. O nwere iwu obi anọ tiri. Iwu ahụ kwuga ihe gbasara onye nwe ego oge akpa mmadụ onye nwe ego ji eli mmadụ abịasị ya weta ya pụ ehi ọ ya weta ehi. Obi anọ tiri olu na aga amanye mmadụ amanye onye nwere ego ya zụrụ ehi onye nwekwana ego ya hapụ. Ọ gama awụ shi ọwụ iwu chi ga-akwarịla ehi. O nwere ka onye ribe eri abashi ya mgbe a ga-efu ehi a ga-ejikwa mmadụ a ga-eji lie mmadụ. Onye mere Obianọ ji eti iwu ahụ wetuo ebe ahụ shi olu onye nwe ego ehi ewala aga amanye ya amanye shi apụrụ ehi. Ọwụkwara Soludo tile ọha anyị mere nchọpụta chọwụ Soludo tile kama a na-akpọ ịma na achị eji awụshi achị akpọ ahụmatụ nkekere akpa oche oke nwaanyị ịma na ha Soludo na ndị ọdịnala mere abalị ole ma ole gara aga meziri enwe ihe emega n'ọdịnala akpọ Soludo maka ahụrụ akwụ nwa akwụ iwara ọrụ ya gọvanọ ndị Anambra ọkwanụ ya ka ha niile kọrọ isi kama anyị wara kubula ka iwu ahụ ọwụ ya mere enwekwana iwu rikpa ahụ emere maka iwu Obianọ mere riri onwe ya iche iwala enwe mmachi ndị mma na akwa na ozu onwe jiri ehi akwa ozu olu aga emekwa iwu rikpa ahụ n'ala Igbo. Ọ ga-adapụ maka onye ọzọ nwụ enwere ebe ndị onye ọzọ eji anwụ egbuola ya ehi 7 iwara enwere ebe onye ọzọ eji anwụ egbuola ya ehi 7 nwere ebe onye ọzọ ga-anwụ egbuo otu ehi naanị. So enweghị ga-eji iti ifu iwu ahụ ya aga n'ala Igbo. Onye eze anwụkwa otu ha iwara onye ọha dibịa anwụ otu ha maka ha eji akwa mma n'ala Igbo okwa n'ehi ka eji akwa mma onye tozuru etozu ọnwa ehi ka eji akwa enwe ebe a ga-eji wetuwere eketama ehi Igbo. Enwere ike si ndị Igbo egbula nnama nwa ekwe ịkpọtụchi onye Igbo egbula ehi Igbo ọ ga-aba isi egbula nama o nwere difference between nama na ehi. Ọ ga-aga iche enwere ihe dị iche ewu Igbo na ewu Hausa iche bara ụba na ha ebiri iche bara ụba. Gematị ịmara ha mere ndị omenala ejeji ha mere ndị Igbo ejeji ehi Igbo eme omenala wụ ehi Igbo na mmụọ ọ nọ ọnọdụ mmadụ na mmụọ iwara ehi Igbo nọ ọnọdụ mmadụ na mmụọ kama ọwụkwa nnama ji nụrụ ọ njụ ka onye ọbụla ji nnama akwa nne ya ọ nna ya mechakwa o ji awa n'afa iwara o ji awa n'afa. O mere nga asị gị ji eji nwapụ usu ga-eji nna nwere iwara awụghị otu enyiri hụ kama awụghị otu iwara enyiri hụ kama awụghị otu. O mere nga enyepụ na iji nwere ihe ịchọga ime iji ewu Igbo eme ka eji pụrụ ewu Hausa iwara ịma ha niile ndị anyị eji emecha mkparụkwụ na mmụọ. Enwere ka ị ga-ewe ndị na-ebe ha ga-anaba so ya wụ
ka ewejukwu ehi Igbo na ehi na nna m awụghị otu onwe dị nga nwechiri onweghị ejikọrọ nwa abụọ awụghị otu ehi Igbo dị n'onwe ya iche ọkwa na ehi Igbo ka eji eme ha ọla kpara okwu na omenala ha ọla ntọala ya na omenala Igbo nna m awụ a na-eji egbu ndị mma na-erie ụfọdụ riekwa ụfọdụ nwa eriri ọrịa iwara ụfọdụ rie ama ụfọdụ nwa eriri ọrịa maka ị na-elekwa nna ma ga ahụkwachi nna ma ụkwa anụ na ọnọdụ ka ya nwere ọrụ iwara ọwụ anụ uchu abụkwachi ndị bekee anyị riga ọwụ anụ uchu iwara ọwa ga-eme ụwa ya nna ma anụ uchu maka enwere ihe ri aha ya ahụ ijega ihe mere eji mee ndị ugwu aka ha anyị mma maka onye ukwu ejila erila anụ mkpọrọ anụ ole hụrụ mgboriga ma asha eji hụ ya anụ ahụ eje n'ije mmụọ enweghị ike nụ ka eje zụrụ anụ njikọ enweghị ike azụ onye ahụhụ onye bekee nwe anụ ọ gaghị nwe nga nwụta ga anụ maka anụ ọbụla nworigawo anụ echere ihu he nwe eji ekpere achọghị m ikwu m okwu ihe gbasara ihe mmadụ begara eme ahụhụ ha anyị babekọta maka onye Igbo ga-asị ya mega omenala ya baa nga nwaanyị regari ya edu uri eri chinwo ga-ele ya anụ agụjuola ya n'ofere ya ọma nga ugbu anụ ahụ ọmaghị eji anụ ahụ mee ya echi nwoke rema ya achọm onye kwụrụ ya ọgwụ ọmachi eripụrụ n'ọnụ ọmachi oripụrụ ahụ n'ọnụ maka anyị ejibana ajụla ajụ eri na mbụ enweghị bar ọ restọrantị n'ala Igbo ọkwa kemgbe alụchara ahịa maka nke nwere ike ịhụ ụdụrụ ihe ndị ahụ tupu alụ ahịa nwere ike wuru ebe ime ahịa ọ na-aka mgbe alụchara ka ndị ereri bịara juo ala Igbo nwoke Igbo na eriri ajụ ha ajụ ịma ma nwaanyị shilagiri ahụ ọnụ nsọ ọnụhụ nsọ ịma nga nugbu anụ ahụ ejiri shieri ahụ ihe kwesịrị mara nga nugbu ya ịma ahụ iji anụ ahụ gara ru nga ahụ họlụ iwe onye Igbo ewere wuo rie ọnụ enwemahụ kọtụ gadị kpanye esheriri enwemahụ usoro eji eriri ọhọlụ ewara nwoke rie enwemaghị nwoke Igbo so ndị dịkpa ji ara gị ọrịa kevụrụ ya daa anakwa ajụ ihe gbuga ndị mmadụ amaghị ajụ ha ajụ eji arịa ha arịa anyị richere kachama ebe anụ erichenụ omeaga mmanụ kọghị akụkọ ọkwa na ọkụkọ enyiri ha otu kama enwere keke ibe enwekwana na keji arụ ọrụ dụara ebekwa na ọkụkọ ị ga-ahụkwa ọkụkọ azụ n'ụlọ ọkụkọ ka eji akpọ ọkụkọ agrik yụara ka potre ka ndị ka eji eri owowo ndị ahụ niile ka anyị ga-amarachi enwere ihe eri iche ehi Igbo na ehi Hausa ihe eri iche ọha anyị ga-agbalị wa maka ọwụwụ nsogbu niile ka maneja ala oge o nwere nsogbu ndị ọ ga-awụ tupu ya abịaga egbochi ya uche gị nọ ihe irika maka owe ebe ọla esiri iri ka ị ga-eri ọhịa mere nwoke Igbo jiri shi ike na ahụ kemgbe nwoke Igbo bidoro rimari kpanakpọlụ o jiri chọọ ngara nga ọla ọhụụ he nwoke eji wụọ nwoke afọ maka ihe mere nwo o ji arịkpa awụ ụfọdụ n'ime nwa m adịghị ike nga awụ
na nwoke nwere ike nga enwere kwa nwaanyị ga-eji o kwesịghị iji metụ gị aka ọ na-afụ ka gefu arie nwaanyị ime onye ọma rie ma nga anụchie anya ya lụgara ya ha nwanne m nwaanyị anya ya lụgara ya ike gburu o nwere ebe ga-aba obodo ga-aba ga ahụ nwa okorobịa eju na-achọkwara nwa ajụjụ enwere keshi mmụgwamsha enwere ndị gbagamsha nwa ndị mgbe akwaghị onwe ndị agafecha na 50 60 chụma 70 years nwa agwagamsha nwa amaghị ike nga ndị Igbo n'ala Igbo kpedikpa akpụ isi mbụ legide m ọgụ m ọchọ ọgụ m akpụ maajụ ma nwụchi nwere onye n'ime nwụrụrụ agwụ nwụchi m ọrụ anaghị mgbe aga ewu ndị ọgaranya n'obodo m ji melegide m ike agwụ ọ ga-anọ m asị ihe mega Igbo ọ gaala ọ gatela aka ihe mega Igbo ahụ obere na dimkpa nwoke ga-apụ agbaghịsị gị anya arụghụ anya amaghị ike nga ahụ gị na-awụrụ nwoke Igbo ịmaghị ike nga ahụ na-emega eri ndụ emegana eleghị na mere gị onye Igbo kwesịghị imepe ọnụ sha gị onye Igbo gara aga ahụ nwoke maka o ji ahụ nwoke gbaa 14 years ma lawala ọ dị 12 years sef emena ya ike nga onye iwe onye Igbo n'ebe 60 to 70 years ịmaghị ike nga ahụ ọ dị egwu ike bụ ị ga-ahụcha ndị shanwo wee eze ndị chiri eze amaghị ike nga ahụ achịghịkwa ha kọmuniti n'ala Igbo ike gwụrụ ụfọdụ n'ime nwa amadị ihe agwụ eji arụrụ mmadụ echere ma ọwụ naanị dibịa wee eji enwe agwụ o nwere akụkọ ndị ga n'ike agwụ gị nwanne m nwere akụkọ ndị ga n'ike agwụ amachi emere anyị ọwụta aka o mere emere anyị ọwụta aka o mere aka ụka ọjọọ chi na-abụ ihe ubi imi chi na-abụ ihe ubi imi maka enwere ga mma na-achọ m ije amamihe na Dede m ndewo sorry sir phone ka m jizi join ya gị ugbu a okay nwee nsogbu aka m eji m phone join ya so anọzighị m na TikTok phone m ji wee nọ na TikTok ka m jizi banyezie ka anyị pụta ma ihe mere sistem ma o ji wee jọsụ short ọda ihe dị ọkụ ga-ajụ oyi ọwụwa ka m nwere ọ gara m while ị nọ na-ekwukwa you didn't cut off we were hearing you I was hearing you from another angle but I couldn't join it so anyị nụrụ ihe ị nọ na-akọwara anyị but ihe ọzọ m chọrọ ka itinyekwara ọnụ n'okwu bụ ihe gbasatara akwa ọkụkọ maka nsị ebe na-ebidola nke Soludo asịkwa Soludo asị gị ka anyị tinyetụ ọnụ n'ihe gbasatara akwa ọkụkọ because mma n'ala Igbo na ihe mee adịghị suppose mụnwa believe that na adịghị suppose ịbịa destroy wa properties na ihe a gara achọ ewe a gara esikpe ikpe anwa sentence ọma ihe ọbụla a ga-eme but mụnwa mana o nwekwarụ ike o buru from nke nna ya which means nna ya so ọ bụrụ na o nwere ike ndị ike ihu a na-akpị ya ugbu a ọ bụrụ na abịabịa destroy ya ihe niile ahụ dede m chọrọ ka itinyeta ọnụ n'okwu ihe gbasatara akwa ọkụkọ ọ ya ka anyị ọha emere ntọala ọdịnala ọ wụtụrụ ha emere ntọala ọdịnala jiri fụa ntọala ọdịnala ara iji mee anyị anụrụ akụkụ azịza azịza wụ jiche gbaji ya ọ ga-ekwe maka ha emekwara otu mekwara ndị ọzọ
kama gị nwe ha asịsa naanị ya nụrụ ime ya kpa ya gbaji mmanya fụara anyị kụga ekwe maka amanyeghị ahụ ndị dibịa ndị ọdịnala ndị omenala otu ọdịnala iche iche amanyeghị ahụ nwa amanyeghị nwa soro anyị kama ha ekpochi nwa soro anyị wụ uduru ha eme anyị enwe ihe nwa bekee ji akpọ jurisdiction anyị enwe right ime intervene maka iwu onye ka anyị iwu ala maka ga hụ onye ka anyị imeme intervene a ga-ajụ anyị si ele ngosi oke anyị werekwala ya si ahụ m onye Owerri akwa ọkụkọ onye ọba nshi Owerri na anụ m Imo steeti ya nwa na Anambra steeti nshi Owerri ọ Imo steeti ọmịma Anambra steeti jeje ịka ikwughe gbasara onye Anambra ya Anambra gọọmenti mega Anambra gọọmenti ga-ajụ m chi m ele ka o siri gbasa m ngwa nwochi ọ maka o ji eme ọdịnala okwu ahụ adabaghị kama nwebe ahụ chi enwere he jikọrọ m onye ahụ anọ maka ha ejikọrọ m onye ewala enwere ha ejikọrọ m onye ahụ officially anọ maka ha ejikọrọ m onye nyere m ike iji chinimega onye meji iji mmadụ ewere chi magị jega otu mahadum ọ magị rụga otu nga ga-enwe nsogbu enwere m ike bịa onye ma ya kwụ ejega otu ụlọ akwụkwọ onye ma ya kwụ arụga otu nga maka enwere ha ejikọrọ magị kama magị nụrụ enweghị ihe jikọrọ anyị ewere chi iji eje ụka eji m eje ụka ha eme ma achọ maka iji eje ụka nwenye ga-enye m ọnụ kama gị wuru onye katọlik nwuru onye katọlik aga m ahụ achị emegidegị onye katọlik achọrọ m chịgị ebe m jiri na anyị na ga-ajụ chi nini ka onye emere akọwala anyị anyị esoruo onye isi ma achị ahụ a gwara anyị wee eziokwu ọ emere ndị Igbo jiri gwa gị ga-ema ntị ị ga-anụchi abịachi gị iberibe nini wu iberibe wu onye gbara n'ibe ihe iri singụl ibe ọ ga-echiwa okwu ahụ iberibe ọwụ ihe gbara n'ibe ya wụ ihe naanị ya nọ ọwụ iberibe ka ọwụ iwara ejiri gwa gị igwe bụ ike agbaka aka nyụ mmanyere ya etu ụfụfụ na ụmụnna wike akọwagara gị enwe ọla arịọdọ emega ji enwe ikikere hụrụ ya na ịfụara otu onye ejila ụra nna m ọha nwa bekee chikwa gị etiri ka nọ mbeke forest gị fọ naanị gị nụrụ ihe ime gị o mere gị ji eje rụ ụlọ naanị gị arụ ụlọ obodo ahụ enwe ụlọ ọzọ na ya ị ga-ahụzi ụlọ ahụ ịrụrụ ọ ga na-eme attract mmụọ na mmanụ ọ ga na-eme attract thunder and lightning enweghị ihe ọ ga-eme attract maka naanị ya na-ebe ahụ kama nwụrịọ arịa ọdọ ịhụrụ ya wụrụ ihe ọ ga-ahụ ọla hụrụ ya ma ọ mmanụ ma mmụọ hụrụ ya ọ ga-ahụchi ndị mmadụ bi ebe ọ ma ha otu onye naanị bi ebe onye naanị ya nụ maka ndị ọdịnala bịa sị gị ya onye ọla chọrọ chi naanị ya nụ onye naanị ya na ha emere ya ọ ha emere na-ejiri we ha ntọala ọdịnala iji hụchi ndị ọdịnala jikọrọ onwe nwe ọnụ onye mkpakpọ ya nwochi onye ọbụla na-ebe ọla ọnụ gbabịa chi okpuru kọmuniti gị baa nne kọmuniti ga aba abịakwanụ gwa nwuo chi a gị chọrọ chi nwuo baa nụrụ ime ntọala ọdịnala ka anyị nwee ike chekwa onwe anyị ha ya ejila akwado n'ahụ ọjọọ kama anyị agakwara nụrụ agịrị eri anyị maka ọdịnala bụ ihe ọbụla bịara ebe ụzọ bịa ọdịnala na-anụ tupu nwa abịa ị hụrụ ya anyị agaghị na-emegide ndị ọdịnala ha gwara ndị ka anyị nwa eme na ha ọjọọ anyị agakwana akwado ha ọjọọ ịghara igbu mmanụ izu ochi ịgba ama aka anyị anụ ya ha kwuru ka anyị onye achọla gị ịghara onye achọla gị anyị akpana nụ emegide gị anyị aga ekpe ị hụrụ ya ọ ebe anyị kwuru ga ka anyị ga-ekpe chi emegide onye ọbụla nwe onye ọdịnala ha kwekwana ike gị achọrọ achọ maka chi onye ebe onye mere achọrọ nwụchụrụkwana gị anyị aga aha ọhụ ebe anyị nọ
ọhụkwana ihe ntọala ọdịnala fara kama ịkpa ihe ịkparaba mezie o jiri mee akpa awụ ndị bekee anyị ụfọdụ awụ abe ha anyị mega ndị bekee anyị ụfọdụ anụbekwana ihe gbasara anyị ndị bekee anyị ụfọdụ awụ abe chi anyị megawu ijikọ ndị ọdịnala ọnụ ime mmụọ nwaanyị ji ama ndị ụka mere kemgbe akpọrọ ya kan Christian Association of Nigeria so ka anyị aga-afọ iche anyị mega ka anyị wụ ijikọ ndị ọdịnala ọnụ ọ njikọ ihe nwere ihe ị ga-emewa ka ndị Anglican ga-eme Catholic get involved because ahụ member of CAN nwere ihe ndị aka Catholic ga-eme Anglican get involved because ahụ member of CAN enwere ihe jikọrọ nwa n'ozugbo nwe niile ga-eji eke ndị isi ala ga-akwachi enwere Islamic Supreme Islamic Council so ihe mekpotu anyị n'ime mụ the other ones get involved because enwere common umbrella ji mụ yes ndị ọdịnala nwere kemgbe ahụ ntọala ọdịnala ha anyị megawụ ndị ọwụla n'isi ozugbo ndị isi niile ọdịnala maka enwechara communities enwere heads enwere otu ndị nwere heads anyị megawụ ozugbo nwe niile ji ọrịa mkpa anyị niile ejikọ ọnụ so enwekpa ha eji emega ma omega Abakaliki ma omega Enugu ma omega Ọnịcha ma omega Nsụka ma omega Ọka onye n'Owerri nwere ike ịgba amụsụ enyemaka onye nụkwanụ Abịa nwere ike ịgba amụsụ enyemaka ihe mmakwa Abịa mewakwa ebe ndị ọzọ dị iche iche onye nụkwa Ọnịcha ga-agbala amụsụ enyemaka maka enwere ihe ejikọ ugbo anyị ọnụ ihe ntọala ọdịnala arụga ka anyị mara ndị bekee anyị ihe ọla emega o ji ara ahụ maka anyị nụ ndekwe na ndekwe kama ọ bụghị ndị niile na-eme ịma ihe na-akpọ na ihe dibịa bụ ntọala ọ bụghị ndị niile na-eme dibịa nọ na ntọala bụ na ntọala otu ndị ntọala ozugbo nwa kwesịrị ịnọ otu ndị ntọala kama ya gba enwere ndị ji eme ishike enwere ndị ji awụ ihe eme mmụọ nwa na-akpe ha nwekwara ndị eji awụ gị gbanwee nwa uru ahụ bara memakwa ya mgbe ahụ nwekwara onye ya-achọchi ya pụzọ gwọ ya ahịa ya na-akpe aha ahụ ikwu na memakwana ha ahụ e gwara ya si ya mee kama mgbe onye jite awụrụ ya ịma ndị bekee anyị onye ekweghị ome ọ ga-ekwe adụta ekwere kama ị ga-emechakwa kwere ụdị ọkara gị mma ikwe na ha efu na ma ọ bụrụ gị ego abakwe ama o jigharala m nna bikos oge m hụchara ihe ahụ si na amaghị m n'ala Igbo amaghị m ihe na-eme ugbu a ma ọ bụ na SOLUDO dị wrong ma ọkwanụ bikos ọ bụrụ dat na the boy egbughu mmadụ ọ bụgoro na ọ nọgụ n'otu ntọala ọ bụrụ na ogbughu mmadụ o mee ihe ọjọọ ihe ọbụla o mere ihe ọjọọ o mere ọ bụrụ na obodo a na obodo ndị ọzọ a ga-esizi property tụọ ya nga anọdachizie kpokọrọ ihe niile o nwere ọ bụ na ịda na-ewere ya mee as a museum ma ọ na destroy kwa certain things but ọ bụghị ịbịa kutuwe ụlọ ịma ka e wee eziokwu enwere ihe m chọrọ chi anyị wa ịma ọrịa mfe gị kpọọ nkịta ahụ ọjọọ were ụdọ nyama ya olu ịghọala dọgbuo ya maka a na-achị onye ememe onye ebebe onye eme na-eme ịghọala maka enwere ihe nne m eji kpọọchi onye yiri ihe jikọ ya ọnụ ọwa chimachibachibi enwere ihe ị ga-eme agbakwachi okwu nga ahụ maka imere maka ime hụ asha gị mere onye ka a na ga-ajụ ma ọ wee eziokwu maka ụmụ ha ụfọdụ kwa na-emere wụ ihe nwa bekee ji akpọ politiks ịghọala ụmụ ha ụfọdụ emere ihe nwa bekee ji akpọ politiks maka enwere ndị ahụrụ ndị ahụ aracha ọgwụ ndị ka anyị ga-emegide maka ozugbo onye niile ekwughachi nwokorobịa mere ndị pastọ mega ya ka nkụ ezu aka ekwughadị m na Anambra ahụ ndị pastọ mega nwocha ndị emere ka nkụ ezu agaghị ezu aga enwebekwana onye chiri mmụọ ndị a enwebụ onye chiri mmụọ ndị a ịghọara ahapụ mmụọ maka niile ahụ ndị ụka agbamachigwa gị ndị ụka kpakọrọ onwe mmụọ ọnụ nsogbu ka anyị wụ anyị akpakọghị nwaanyị ọnụ
ga-abịakwana maka enwere otu eji akpọ otu ndị ọha dibịa ịwara ma ha emega ndị kwesịrị ịzọ ndị ewu ndị eji akpọ ndị ọha dibịa ihe na mere na ndị ọha dibịa na Anambra ma ahụ nwega in-house crisis enwega problem within themselves ịwara maka ihe gọọmenti mere wo ejiri ha jee zubiri ndị ụfọdụ were ndị ke otu ime otu ahụ ịwara nwa na-ewe ọgba aghara enwezia enwemahụ kpeghachi ananwe ndị ekwe na ndị ekpela mere ni mma ahụ eguzochifuru ike lụọ ọgụ ahụ mmanya ndị ka anyị chọrọ ịba akpa ime ya mmụọ nwoke mmụọ resisted us ndị ọha dibịa resisted us ịwara domahụchi anwụ ga-emefu ihe n'ime dagarịta enweghị enwome maka ha chọpụtara n'ime awụ ndị ọchịchị pụrụ na nene ka nwome ihe acha nwome emere ha eme ọhịa ndị anyị chọrọ ịma tupu anyị mara ma anyị ga-enye aka enye na nwa aka zọma nwu ọ anyị ga-achị ngwa gọọmenti a na-emechiela anyị chọrọ ịma ha enwere mma anyị dela gọọmenti akwụkwọ anyị chọrọ chi nwa ụgwọ anyị ihe ndị kọmitere bụkwana anyị ihe nga ọnụ rịa iwu megidere obodo ndị niile ụchaghị ndị anyị gbaga mbọ ya kama mba azahụhụ anyị maka ndị agba mpigwa gị enwere ya bụ eme anyị a ndị ọha dibịa enwega mwaghaghị over the issue and ya bawụrụkwachi ịma na ihe na Naijiria wụ ihe gbasara ego ọ njikọ o ji ere mkpachi mmanụ ga-awụrelu onye otu anyị maka o nwere nga ọ ga-eru anyị ajụm onwe anyị ihe mere anyị ga-etiga ego mebi ego nri ego ọla arụ above maybe 100,000 anyị ga-ajụ onwe anyị ihe mere anyị ga-emega invest such amount of money and you ebe onye mara na anyị mega exist and join ha anyị all this while chọọ njikọ o ji wụrụ chidata ya chọọ onye anya anyị akwụ ọ ndị anya ngọkwụ anyị na-alụ ụlọ ọka ahụ rurule isi maka anya ya ọlụ ụtụ anyị ọṅụrụ anyị ga-alụ ọgụ lugo isi but o nwere onye anyị ga-alụmiji ọgụ enwere anyị ga-eru achị ukwu bara ala ego ogbenye ezere isi ya enwere nke ọ ga-eru anyị nwụchi omena involve ihe anyị ọdara anyị nwere ike ịkọfụ anyị ala azụ na lemazi anya maka ịmara nacha anyị mega exist ejoin ha gara nwee nsogbu chọma anyị maka ahụ ụfọdụ n'ime nwe ga-eme nwa nwee nsogbu ma ahụ m nwere nsogbu ka m ga-abịa chọnwa ndị chefu oche otu onye naanị ejiderila agụ otu onye ejiderila agụ gị gbaa n'ibe n'ibe ya awụ iberibe gị gbaa n'ibe n'ibe ya awụ iberibe ahụ nwe ahụ ụlọ tụrọ gị jiri ile anya ga hụ even a politics ụmụ onye naanị ya ga-anụ iwe tough man iwu head of state anyị ahụ na ndị ka egburu egbu but ọ bụrụ ebe ị ga-eru gaa hụchi arịa ahụ jide aka ịwala ehenye maka ọwụ mmadụ ka eji aga achị girigiri ugwu eze so ahịrị aha nye enwe ike zụọ ndị ka emega ka ọma zụọ ndị ka anyị mega ka ọma ma nyere ahụ ka ma nnọchi anyị n'ibe n'ibe anyị agbala anyị ga-ehụ n'ụwa anyị were so ihe okwu nwanne m nwoke ahụ anyị tile ọnụ anyị tikwa n'okwu kama ọ nwere kpa o jiri maka ọwụ n'anya ya nọ and ọwụ n'anya ya ndere ha ọwụ anya mụrụ maka ya nụrụkwanụ with us o nwere anyị ga-enwe standard anyị eji eseti o nwere ihe ndị memba asa anya ga-emefu iwara bịa na enwere ụmụ ihe ndị anya ga-ekpegichi gị wegha ihu akwụkwọ ofere mba ụwa ị ga-ewegha enwere ihe ndị ga-ewegha afọ anya ga-ekwe ya enwere ihe ndị ekwechighị nkwa na ọha ọ gbanike wuru ihe mere ọtụtụ n'ime nwa achọghị iso anyị chọkwara ịmakwara ndị ka ewu nnu mara ya maka ha eji ama nnu mara dibịa wụ agwa ere ọhụụ akwụkwọ ọhụụ satifiketi ọhụụ eji ama dibịa ọhụụ agwa ere ka eji ama nnu mara dibịa maka ọhụla anyị ejighị ahụ standard nwa bekee achọ ọchịgo nwa anyị anyị achọjigo nwa anyị wu ihe ndị nna nna anyị hụkwara anyị acha agwa ere ka eji ama dibịa so
ha anyị megawo ọkwa ịma ma ihe kwuru maka o ji eji esi ụlọ mara mma fụmama ala ihe kwuru ọkwa ihe imega otu ka abụọ ụkwa n'ụgwụ ịba anụ anyị ị ga-edome iwu anyị niile hụrụ ya ọ njikọ o ji araga ndị ụfọdụ ahụ ịba maka nwụba o nwere ihe ndị mmadụ na-eme maka anyị agaghị anaba anya anyị ga-anaba anya just like gị wụrụkwa member of CAN enwere CAN nwere iwu ị ga-emekpa o jiri sọ gị enweghị umbrella enweghị iwu. Okay, then ihe a topic ahụ anyị mere last week gbasatara ihe gbasatara otu esi eli ozu and all that. O nwere onye sendịrị message si m that na ebe na ọ chọrọ ịkwa nne ya na nne ya nwekwana ụmụnne ya nwụkwara na ọ chọrọ ịkwakọta ha ọnụ na ihe o ji wee jụọ nkwa eso na bụ maka ihe SOLUDO ahụ ya mere m ji wee bilite sọn na ọ bụrụ na o gbuoru papi ya ehi na ọ ga-egbukwara mami ya ehi ka ọ ga-egburu mami ya other things ka ehi ka ọ ga-egbukwara mami ya. Nke mbụ na mbụ ya ọ ga-epu ụzọ gbuola nna ya ehi. Igbula nna ehi ahụghị batịn ọ ga-achịgbu ehi ole esomochi ya ego ya jiri ego ya gbuola mpa ehi gbuola mma ehi pụta ọ ga-epu ụzọ kwasuo nna ya. Ọ ga-akwa ha abụọ the same day. Ọ ga-epu ụzọ echekwa ime ya the same day ọ possible but ọ ga-epu ụzọ mesi oke nna ya then baza nke nna. Before meza nke nne. Ya chime ya the same day ya pu ụzọ gbaa afa. Ya jues maka ọkwa mba na-achị n'olu yoara ịma ihe mega like ya gwa m chigba gị ajụ rie na-ebu arịagharịa nwụ yoala onye ajụjụ na-ekwu ụzọ ya chime ya the same time ọ ga-agba afa dibịa afa ga-agwa ya whether ma or the coast or the clear ọ ga-emefu ya the same time or not. Afa is very important or very very important. Akwụkwọ n'obodo a na-enweghị dibịa. Ndị dibịa gba afa jiri eju ala Igbo ụbọọlụ sọrọ echi a ga-enwerela dibịa gba afa n'ihe anyị. So ọ bụrụ that ihe m chọrọ ikwu like ebe anyị ugbu a I don't think na anyị nwere dibịa. So taa ọ bụrụ na anyị enweghị dibịa a ga-agakwa neighboring village or neighboring town gaa chọọ ebe dibịa nọ. Achọghị ndị eji agba afa achọ. Ejuru ha eju. Omenala Igbo dịkwa egwu ọ dị imiri ime ọsụ. Anyị ọ sị ka omeihere ka njụta ọ bụrụ na ọchị ihere ma ọchị oke ịgba afọ m ga-agwa na ịgba afọ maka nchebụna ndị Anambra amaghị m na ndị Imo ndị Abịa anyị na ndị Imo na-agba afọ eche m na ọsọsọ Anambra na-agba afọ. Eji agba afa pụta nwere ndị na-agba afọ na ịntanetị nke ahụ dịkwa ọ dị real. Onye mgbe agịsị gị enwere ihe ndị anya ejila anabata na ntọala ọdịnala enwere ihe ndị anya ejila anabata gị wọchị aga ahụ si ndị dibịa ụfọdụ anya nwụọ kefu ịntanetị o jila akọrọ akụkọ adịbịa o nwere ike ekwugo okwu ya ihe gbasara filọsọfị o nwere ike ekwugo okwu ya ihe gbasara nwoke na nwaanyị iji ebi ọ ga-afọ akụzi mara ga-esi gị lekwakpa eji agba afa lekwakpa eji emeke lekwakpa eji emeke ndị dibịa ndị hụrụ ogodoro akụkọ ahụ anụ awụ anya nwụọ ịwala ndị ka anya nwụọ na-ejiri afọ ala aka udiri akụkọ ahụ maka enwere ihe mba jiri chee onwe m ịwala ị ga-anụnụ bikos ịchọga client ịchọga kọstọma ọwụtarị trafik achọga kọstọmas aga ga-ele ihe edomeredoma kwesịrị iwu something really sacred gbama ya oshi ịwala gbama ya oshi maka nwere ihu arị mma ịwala achị ukwu na-eyi obodo adị mma ịgba ọtọ ịwala nwere ihu adị mma ede mbụ imechaa datin ọwụ na ya nọ na ime ga-awụ itegbu ihe kwesịrị ịzọ ọma gị ndụ ịwala ya gakwana ihe gbasara afọ ikwuru gema ntị ịma enwere otu ha nye eji awa ahị enwere up to 85 ways of ịgba afa. But very popular iji chọọ naanị ndị Anambra eji agba afa wụ afọ ugiri. Ọkwa na ya dị common na Anambra because afọ ugiri wụ ọrịa mathematical. You will mean all figure, all numbers you can be calculated. Onjuka
people would believe show you are 100% accurate. Magi mana read because all a village does it mean that it has something to do with it? Okay. So that that alpha or calculation, you are binary 16 by 16. So when you read very well, you can never and without touch, you can never go wrong with it. You are. But the meaning when we have those, and when a deep amam the man the man who be late 80s. No, or she late 80s. The man who be early 80s or middle 80s. Who about foul based in white? I will a million. Gibia, me pay like it, me saka the basin. She give the man, I get Jacka on hot or gishi. We have got yes, you can lay at TV. Oh, there were so many ways of Ibafa. When they work with. One day on TikTok. Who traffic in the mad Judy as in the boy no na for or not Nigeria or no either Malaysia or one of those places. Oh, well, how to okay. Oh, go quick. I'm not even him at around 7 o'clock. But I know it didn't be out till 12 o'clock. Because look at him here. So, but the guy on because we are what has that in Asia. Of course, now, somebody after who restricted to one day in at any place. After who restricted to a particular geography. When you can play the balagafa. When you can because instrumental is always something that is movable, or the instrument or a portable. When you can move where from one place to another. Instrument in danger. On you times you take a deep balagafa. Yes, I get your shan very bad. I hope ya can give a balagafa. Did you back to give a balagafa? So when gone over how you are no need the maintain the onye bagani na why how you guys communicate ka you are ma onujirama spiritual you are that's all. So I'm at the point of Malaysia, you can still bala far from Malaysia. Okay. Hey, the Mungwana, I know rural time, I know Zola 1 hour who don't hiccups up because you were there no. As soon as you go for my small, just briefly, high but attack, I can lend the two. Okay, I think we talked about the so-called new law against burial rights, which was not true, because we spoke with the press department of the state government, and they assured us that they never did such a thing, and then they were able to convince us that the law was there even before they came, that it was Wuni Obiano that actually instituted that law. But then we now looked deep into the law, and then we discovered that the law that Wuni Obiano instituted was not against burial as per se, but he was trying to lift up the burden from the shoulders of those who do not have enough money to, engage themselves in the buying of cows and other things for burial rights. That people should not take offense, because it was at the time, it was made somehow indirectly made mandatory that you must kill a cow if certain caliber of people, die, or certain people of certain age, when they die, then their children or their relatives will be compelled to, go off their way to buy that cow, even when they don't have the money to do so. So a lot of people were, going into debt, selling their, lands. Even some of them were selling their houses to meet up that demand. So the governor had to step in, to call, things to order by, saying that if you don't have the money to buy it, it's not necessary. You must not really, and nobody should put pressure on that kind of person to buy. So which we see as something that is, good, towards the better direction.
Then we now tend to ignore the rumor that has been going on saying that SOLUDO, but we don't blame people because at a point, SOLUDO acted as if, or he still acted as if he has a personal problem or personal grudges with the community of Omenala people. And we've seen a lot of things, play out. And then people have been asking themselves questions concerning his attitude or approach towards the things of Omenala. So we think that their conclusion about him, going, crossing the line is, parted because of the way he has behaved in recent times. But we are assured them that SOLUDO has nothing to do with that law, and the law does not, in the first place, does not exist. So I think ANAMBRA people should go about doing their federal rights. They say what they are using is still the old law, which will be not left behind. And we've seen the law. There is nothing really wrong about the law. Then the other thing we talked about was, I think we mentioned something about AFA, which I explained to you that we have about almost 85 means of people trying to dive into the define. Alpha being consultation with your spirit, right? With divination. It's divination. Yeah. With we have about 85 over 85 different ways of doing that, and but the most popular one is the binary 16 by 16, the binary system, which is called Afugri. You understand? And because of its popularity, people think is the only thing that Alpha people use. But a lot of people have confidence in it because, in as much as it is spiritual, it is also mathematical. You understand? So, and figures don't always lie. Figures are always correct. So you can also understand why a lot of people have confidence in that. So, I think that is all we've talked. And then you asked me the difference between the Igbo native cow and the Nama, which I explained to you that Ehi and Nama. That Igbo, in the spiritual realm, represents a human being. Okay. Then cattle, that's the northern cow. Yeah. It's not a cow. A cow is a cow. He is cow. The other one is cattle. So that one does not represent human being and the scheme of things in the spiritual realm. So there's a lot of difference, and that is why nobody works with that. Okay. You know what I'm saying? Because we are dealing with universal laws that are established in Igbo land, and those laws are familiar with that native cow and not the foreign one. So there are things you bring to them, the frequency will not accept it. It will not, align with the frequency. And that is why nobody uses that. People that have used that that cattle to do these rituals, and they have to come back later again to do it again because it was not accepted. Accepted, okay. Yeah. So I think that is about that. Thank you so much, sir. We're able to learn today. And my viewers, I'm terribly sorry about the hiccups I had today, both from my system. And Ezemo explained that it's technical, but it's not a villager. The village not technical. Thank you so much. And then until next week, Friday, we'll bring you another hot topic on Omenala Efula. Omenala Efula. Good night. Catch your phone.